Igbo na-abọlachi. Amụ Dr.Achukọ Nnamdị, dọkịta na-ahụ maka anya. Achọrọ m ka eleba anya na ihe gbasara ihe ndị bekee na-akpọ glaucoma. Glaucoma wụ ihe a na-akpọ ishi anya oghe n'asụsụ Igbo. Ishi anya oghe ya wụ ndị ị ga-ahụ ha kpụrụ ishi mana anya ha ghere oghe otu a, enweghị ha na-ahụ. Ịgbagodo ha ọkụ n'anya anaghị ahụ ụcha ọkụ. Ya na-akpọ ishi anya oghe. Kekwana ihe na-ebute ishi anya oghe? Ihe na-ebute ishi anya oghe wụ ya wụrụ ndị nwere ihe a na-akpọ ọbara mgbali elu, nke ndị bekee na-akpọ high blood pressure. Ụfọdụ n'ime ha na-enwekarị ishi anya oghe maka high blood pressure a na-akpọ ọbara mgbali elu na-aga n'anya. Ihe a na-akpọ intraocular pressure n'anya ya emekwe ya agbaliekwa elu, mebie ụfọdụ akwara n'anya, anya ha ekpu ishi anya oghe. Enwere ndị ụkwa ha bụ epụta ụwa. Enwere ndị ụkwa ọnụ na agụrụ ha site na ebe nne ha ma ebe nna ha. Kekwa ihe wụ mgbaama ishi anya oghe? Mgbaama ya wụ anya ga na-adọ gị adọ, mgbe ọbụla anya dọwa gị adọwa na-egbu gị mgbu. Gị na-ahụ ihe dịka rainbow agba ọkụ gburugburu. Ị na-ahụcha ụzọ nke ọma, gị na-ahụ inyegi, ị na-ahụcha ụzọ nke ọma, ị na-ahụcha ihu mmadụ nke ọma. A nwekwara ndị aka ọha ihe n'anya, ebutekwara ha ishi anya oghe maka aka ọha ihe n'anya, that intraocular pressure agbaliekwa elu. Ya bụrụ na ị na-enwe mgbaama ndị a, biko were ọsọ were ije gakwuru dọkịta anya n'ụlọ ọgwụ anya. Agala ebe ndị a na-ere ọgwụ. Kesasịa ozi a, gbasaa ozi a ka nwee ike gbochie ikpu ishi, ka nwee ike belata ikpu ishi. Ka ị na-ele ihe onyonyo ya, pịa aka na like, share ya, subscribe, tinyekwa ọnụ n'okwu na comment ka anyị nwee ike gbasa ozi a wee belata ka ndị mmadụ si ekpu isi. Maka ụfọdụ ndị kpuru isi taa, ya bụrụ na ha gara ụlọ ọgwụ anya n'oge, anaghị ekpu isi. Ọrịa a na-akpọ ishi anya oghe anaghị esi n'oge enye mgbaama. Gị mara na nne na nna gị ma ọwụ agbụrụ gị nwere ya, biko gawa ụlọ ọgwụ anya taa egbula oge. Kudo dịrị anyị niile.